Orugono. A na-ebulukwa mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye dịka anyị na mba gị, ndị oche ya na mba gị. Fọdụ asịkala aka ọrụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke ha ka mma. Ulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo karịa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mbe ọdịnala amanwụ ọgba nkwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịama gbaa ume ọdịnala ya dị. Anyị ga-adọbiri etu a. Anyị abịakwara n'oge anyị ji enye giveaway nke ọnwa Ọktoba, ọnwa nke gara aga kwụsịrị ụnyaahụ. Ọ ka anyị eselebreti mmadụ ịtọ ndị fansi anyị ndị dizavụrụ inye awọd buru ibu mana YouTube mana Facebook, mana anyị seletịrị mmadụ ịtọ n'ụzọ pụrụ iche n'ọnwa. N'ọnwa ọzọkwa Nọvemba seletikwa, then seletikwa na Disemba wee nwee the fan of the year. Nke mbụ ka nkọwa etu ihe mmadụ ga-esi wee ike sonye na ya. Prince Ike, ana m ekene gị, anụ m ọnụ gị, ezigbo mmadụ. Uchechukwu egbe ọnụ ekenekwara nke kenekwazi ndị ọzọ niile sonyere anyị nọ, ma ndị ka ya akọment leta ma ndị ya akọment na YouTube. I really appreciate each and every one of you. Then mana majority ndị nọ na YouTube, are not Nigeria. So some of them give time carry ndị nọ n'obodo a. Yes, maka na ọtụtụ nọ outside the country. Anyị gwa fans ndị ma ndị Cameroon ma ndị ọgasị ebe dị iche iche. So anyị ga-asịgoro ka anyị bidogoro na ndị nọ n'ụlọ. Mana a na-ekene onye ọbụla ndị niile ihe anyị na-eme na-amasị to qualify maka ọnwa na-abịa abịa. Ihe ị nwere ike ide eme wee comment na our program and share our page, share our post. We are taking note of all those things. You share our post to your friends, groups, other groups in Ogasinia. We are taking note of all those things. So onye nwa bụ ihe ị ga-eme ka ị wee qualify ya iso na ndị
ga na-erite uru one on one despite our daily card anyị na-eke. Yes, card anyị na-eke card 1,000 naira every day. Yes, every day ọbụla anyị bịara anyị ga-ekeriri airtime either 500 naira each network, either anyị kele MTN ma ọkụ Eglo ma ọkụ Airtel, 1,000 naira every day. Then na month ọbụla dịka anyị si kwu na anyị gara celebrate say our fans. Gradually anyị ga-enwe ike accommodate onye ọbụla our fans. Because one was the other benefits our fans na-enwetakwa spiritually. So that's one. So ihe na-ekwu n'ụbọchị tata anyị chọrọ ka anyị celebrate ya three of our fans. Dịkwara mbọ pụrụ iche n'ime ọnwa anụnwa. Ndị ga-enweta oke anyị chọrọ ka anyị nye mmadụ ịtọ ndị a ga-enweta 10,000 naira each. Yes, onye nke mbụ Prince Ike emechi ise ndị aka nọmba gị ka anyị kwụnyere 10,000 naira. Amauchechukwu I think egbe ọnụ ọsọ afụkwara nke kọmentrị tata na program anyị ise ndị aka nọmba gị. Judith Blessing ise ndị ya aka nọmba anyị akwụnyekwara 10,000 each. Anyị kwụ na mmechi mmadụ taa ga-enweta 10,000 naira. So ije na postu a vidio a na-eme, ọ bụrụ na m kpọrọ afa gị Prince Ike, then Amauchechukwu egbe ọnụ I think ya and Judith Blessing unu na-ese ndị aka nọmba unu. Then mesịa program na-eme na ana m ebido ọrụ for today. Later today unu ga-enweta 10,000 naira before today runs out account. Ịnwetakwazie ego nke gị ịbịa kọmentị ya na ịnwetago ya ka ndị mmadụ mara na ya dị egwu n'ihu ọrụ. Yes, ọ ka anyị kwuru ka anyị na-eme. Amauchechukwu daalụ. Ezigbo mmadụ eme ise ndị aka nọmba gị. Later today ya enweta akaụntụ ya kana anyị na-emesa program a na-aba n'ihu ọrụ ozugbo alụsizi ọrụ enwetawa the money 10,000 naira each n'isi mụnụ ịtọ ya gazienụ n'ọfọ. Agwa m ọnụ na Ugochi tụọ na temple ọnwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi ọbụla anyị kụziri maọbụ ihe ọbụla na-agbagwoju anya na ọdịnala Igbo, send alụ m ọ dịchọ ka agbaala gị afa mmiri emi, send alụ m meseji na WhatsApp 0805 78 37 672 ya gazienụ.